Igbo mama no hanaeze ndị Igbo ekenekwa m ọnụ mgbe obi na-echefe vidio asị m ihe ọma ya emere gị melu nwoke nwere nwaanyị. Vidio anụ nwere n'afọ n'akụkụ ebe ya bụ vidio one widow ka ọ bụ di ya nwụọla then ụmụ nwanne di ya gịnịkwa na-ese na nwaanyị ekweghị release ya na ịmago compound ebikọta ọnụ ịmago obi ya kpọọ obi ka ọ compound ịmago ọ dị dịkọta ọnụ unu wee chegide most of all these people na-exercise all this character. Sometimes nekata anya mas onu nwa gburu onye ahụ nwụrụ anwụ onu nwa gburu ya onu nwa ya you people involved in the unaliving of the person nwụrụ anwụ. Ekene this man very very well for standing for what is right. Ogwa in the name of God and the name of whatever you serve. Because according to the video, as in onye emeli ihe anụnwa sị bụkwa na ọ na-eje ụka nọ ndị ha na-epreach ọdịnala Igbo nọ na-eme ọdịnala Igbo mana ịmaghọzi ihe bụ omenala Igbo ya ba na nara egbochi ama onye nwụrụ anwụ ebe bịa lụọ ụlọ ị na-agba fence maka na nwaanyị ekweghị release plot of land. Kedu ihu sometimes I wonder dịka na ụda life na-ebi kedu ihu unu na-azọla n'afọ ana unu ji emede gịnị anụ ji eme gịnị anụ ọbụla onye ọbụla nwere portion ya. I believe everybody no n'ụwa including m nwere eme videos nwere portion a na ayi ni ebe ahụ enili gị bụ your own portion. Uche na-enekwa ya ofụma anyị niile dị ndụ kịta we are living on graveyard ebe enigolo mmadụ before ebe mmadụ nwụrụ mgbe gboo ịmarọ anyị niile nọ n'ụwa we are living on it. We are living on top of a history that we don't even know about. That's why I was sometimes alụkata na asị abụtakwala ozu mmadụ ebe a abụtakwala skeleton enwe ka ọbụlụ ndị nwụrụ mgbe ahụ ọbụlụ ndị nwụrụ mgbe Adam ha ka ọbụlụ ndị nwụrụ mgbe Adam and Eve pụta n'ogige because he take care of my Bible made us to understand that immediately Adam and Eve left they left the Garden of Eden. Now they saw people living. They already know. If they don't know, why would Cain make a statement whereby saying that now anybody that saw me will kill me? Anybody that saw him will like to unalive him. If people are not living on this earth, after I served that garden, why would Cain make that type of statement? Bible because now I say they can be discover. You can't discover something that is already existing. You cannot discover already. You know that you doesn't know it doesn't mean that they may exist. Why are we people always fighting for land? Again, just because this man, I really thank God for people like him. Always only jide no believe go na chi mekpo nwanne ya arụkọ mekpa agụgosikwa gị n'ọnwa onwe some family eje like this ihe afọ alụọ n'otu unu ha na then nke pezi mpe adịla n'akụkụ like this onye alụọ udo ga anyị na na-achị apị onye that small portion ahụ ị na-azọ nne na nna gị ka ya enyi ya ị na-apụala ịchọ iji alụ factory erukwa m onye nweta ego ọchọwa ka ezinụlọ ya dị mma mana a lot of you nweta ego ihu na-achọ ya for control of power alone. Batazi abegi na ine ebuga ya so na anya o ya so na onwe ike kalezi na ani Igbo akita enwezo onye na-ama nke o metela na ji egbu ya everywhere put obituary every week burial everywhere onwe ike kalezi na ani Igbo akita enwezo onye na-ama nke onye metela na ji egbu ya ihe na-asa na anya ana etugburo go tigbuo nwa gị onwe ha na se ewu mmadụ ebuzo tigbuo onwe iko tigbuo onye ifile ono nwere ihe na-eme etigbukwa onye ihe na-asa n'anya unu na-azọ ana unu na-azọ ihe na-asa n'anya to ndị agbagbuo unu. The complete video ko no ihe me nje vibrate n'ụbọchị nke taata because obi ha na-agbawa m obi. Truth and progress by the grace of God. I have told us that we have a covenant with our God. Even though we die in the process of saying the truth, let God Almighty, let Him receive our soul. Amen. Amen. For me,
Ugochukwu Onye Kaba to stand in Ekpa Uruala, to say the truth. If it is going to take my life, may my gentle soul rest in peace. Including myself. This existing rose must exist. It must exist. By the reason of the resurrection of Jesus Christ, who stand for truth. Even though this truth will take my life, I wouldn't mind. I stand by the rock of ages, that is Jesus Christ, with the word and the testimony of this old man, who testified that this is a existing road, that this widower, what is that woman? That this widower is passing through from here to go inside her house. I hereby declare this place existing road. And all these illegal structures will be removed so that this woman will have access to it. Stop, please. And the judgment will be effect from now without delay. No matter what it will cost us, this road must exist. We have pleaded with the so-called defendant in this matter. The different stories we have video. I take my time last night studying the whole videos of this case, seeing his statement. All his statement is because this he introduced this fence here with the previous animosity. That the woman refused to release her a token of land. A land to him, and that is the reason why he said he should block this road. And by the power of the living God, he will not block this road. Amen. He is not blocking it because he is the owner, but he is blocking it because the woman refused to give him a token of land that belongs to her husband. And that's the only land that the woman said that she has for his only son. Whether he like it or not, I pleaded with him with soft mind, brother, happy here. That Chineke nwunye ike dị na ayozi. Owu ụlọ ka ị ga-anọ here. Owu hotel ka ị ga-anọ here. Owu bar ka ị ga-anọ here. Enweghị ihe abana here. Gị were nwee ego ị ga-eji ogoro ofu window nọ n'ụlọ gị were ekpochi isi were bịa na-eme ụdị ihe ọ ga mmụọ ya asọ dị mma mmadụ ya asọ dị mma. Ị na-egbusa m onye dị ndụ nke ọ ga-emepekwa. So I pass my judgment here and the judgment will start. The road must be existing. The squad government ga-abịa igbupe ama. For him not to charge us for malicious damage. Military, we are coming here to open this place anytime from now. Madam, as I told you earlier before now, ụmụ ka ha bụ akparịkwana ha inwe anwa akparịa ndị a ma ọkpọ iyi nwaọsụ because na anyị bịara kwuo okwu a. We are not doing this thing because of you. Nwe onye bụ to us. We did iribedi ihe were enye m ego ma ọ bụ eme m bribe. But ana m eme ihe a n'aha mmụọ ala ma nnoti ma agwụra Mweneko ụmụ oke agbara niile dị iche iche nọ n'ala ụrụ ana na-eri nri na-ekwu m. Ana m eme ihe ndị a n'aha ha. So onye ọbụla achọwara m na ha chọwa ya n'ihi eziokwu onye ahụ na ha chọwa ya. So ihe m chọrọ ịgwa gị ewu respect them. Mmakwa otu isi agara ha oji megene gabara ha oji. Mụ otu isi elekọta family ha anya ha chụọ ọgụ gị megene asọkwana ha nsi eme nsi ha ga-eme ga-adị ire ha biri ya aka so isi gị na nwa ha ha were ga asụ kọsi ihe ha mere ebe a mmụọ na-echu etiti ya nwanne ha nwoke nọ n'ala ili ha agbuchi ya ama ya obi ha na-ajụkwa ajụjụ isi gị si na-eme ọdịnala nwaanyị eme ọdịnala makwa ihe bụ igbuchi ama onye dị ndụ. So respect them and were ọnụgụ Bible si na ọnwụ na ndụ dị ire n'aka n'ọzọ gị onye a nke na-ahụ ya n'anya ga-eme gịnị ga-eri mkpụrụ ya. We fear nobody than God. Ihe akwụ n'ụzọ eziokwu esi anyị ga-anwụ ụgbọ echi ọbụla anyị hụrụ oji si na ọdụ ọcha hụ ọcha si na ọdụ oji ịma na egbe mmadụ egbuo n'anya. I fear nobody. Take my name to mmadụ ụjọ. If I die today, will I die again? No. I go. So be careful. We are living, but we will come back. Let's go never again any place. Thank you. For interest of peace for everybody. The dog are their own. Anyị ekele na n'ụbọchị taata maka na pillar of truth bụ ndị eji ozi okwu wee mara ọ mkpa onye ọdọ ka anyị na-eburu hapụ nke anyị. So iji anyị bịa n'ụbọchị taata ọ ka anyị bịa weta udo ka anyị bịa doshie n'udo na aga. Chukwu gọzie n'ihi ụzọ eziokwu gị niile ị ga-adị mma ịnụ onye ọbụla mara gị aka n'ala ala
ime onye mgbe ị ga-ege hụ otu a dị simple mana e nwere iji karị wiper ihe na-achọ ọwụ ka ị nwa onye ahụ nwa ka ọ fụ n'anya a na-atrai mmadụ atrai ka amagado onye ọwụ Na potential.